Akwụkwọ nke Jọn isi nke 18. Mgbe Yeshua kwusịrị ihe ndị a, ya na ndị na-eso ụzọ ya gafere iyi Sedrọn, ebe nwere ubi, ebe ọ banyere na ndị na-eso ụzọ ya. Judas abụọ ndị so ya makwara ebe ahụ, n'ihi na Yeshua na-agakarị ebe ahụ na ndị na-eso ụzọ ya. Mgbe ahụ Judas, mgbe ọ natasịrị otu ndị ikom na ndị ọrụ nche sitere n'aka ndị isi ịchụàjà na ndị Farisii, bịara ebe ahụ na oriọna ọkụ na ngwa agha. Mgbe ahụ Yeshua, ebe ọ maara ihe niile ga-eme, bịakwutere ya wee sị ha, "Onye ka unu na-achọ?" Ha zara ya, "Yeshua nke Nazaret." Yeshua sịrị ha, "Abụ m ya." Ugbu a Judas onye rara ya nye nọnyekwara ya. Mgbe ọ sịrị ha, "Abụ m ya," ha laghachiri azụ wee daa n'ala. Mgbe ahụ ọ jụrụ ha ọzọ sị, "Onye ka unu na-achọ?" Ha wee sị, "Yeshua nke Nazaret." Yeshua zara sị, "Agwara m unu na m bụ ya." Ya mere, ọ bụrụ na ha ga-aga, nke a bụ ka okwu a wee mezuo. Ọ bụrụ na ịhụ m, ka okwu ndị a o kwuru wee mezuo sị, "N'ime ndị nyefere m n'aka, efuola m ọbụla." Simon Pita were mma agha dọpụta ya, gbuo otu onye na-ejere ndị nchụàjà ozi, bepụ ntị aka nri ya. Aha onye ahụ bụ Malkus. Yeshua wee sị Pita, "Tinye mma agha gị n'ime ya ọzọ. Ọ bụ na agaghị m aṅụ iko nke nna m nyere m?" Mgbe ahụ ndị agha ahụ na onyeisi ndị agha na ndị isi ọrụ jidere Yeshua ma kee ya agbụ. Ha wee buru ụzọ duru ya gaa n'ihu Anas, onye bụ nna Kaịfas, onye bụ onye nchụàjà n'otu afọ ahụ. Kaịfas bụ onye nyere ndị isi ndụmọdụ na ọ dị mma ka mmadụ nwụọ maka ndị mmadụ. Ugbu a Simon Pita soro Yeshua na onye ọzọ na-eso ụzọ ya, onye mara onye nchụàjà ahụ. Ya mere o soro Yeshua banye n'ime ụlọ nchụàjà, ma Pita guzoro n'akụkụ. Mgbe ahụ onye ọzọ ahụ na-eso ụzọ Yeshua, onye nchụàjà maara, pụrụ wee gwa onye nche ụlọ ahụ okwu wee kpọbata Pita. Mgbe ahụ nwaanyị ahụ nke na-elekọta ụlọ ahụ sịrị Pita, "Ị bụghị otu n'ime ndị na-eso ụzọ nwoke a?" Ọ zara sị, "Abụghị m." Mgbe ahụ ndị ohu na ndị ọrụ nche guzoro n'ebe ahụ, ndị gbanyere ọkụ n'ihi na oyi na-atụ ha na-ekpo ọkụ. Pita guzokwara n'etiti ha ma na-ekpo ọkụ. Onye nchụàjà ahụ jụrụ Yeshua gbasara ndị na-eso ụzọ ya na ndị na-elekọta oche ya. Yeshua zara ya sị, "Agwala m ụwa okwu n'ihu ọha. Anọ m na nkuzi ihe mgbe niile n'ụlọ nzukọ na n'ụlọ nsọ, ebe ndị ọbịa na-abịa mgbe niile, ma n'ime nzuzo ekweghị ihe ọbụla. Gịnị mere i ji ajụ m? Jụọ ndị nụrụ m ihe m gwara ha. Lee, ha maara ihe m kwuru." Mgbe o kwusịrị ihe ndị a, otu n'ime ndị ọrụ nche guzoro nso tiri Yeshua ihe sị, "Ị na-aza onye nchụàjà otu a?" Yeshua zara ya sị, "Ọ bụrụ na m kwuru ihe ọjọọ, gbaa akaebe maka eziokwu ahụ. Ma ọ bụrụ na m kwuru ihe ọma, gịnị mere i ji tie m ihe?" Anas ezipụla ya gaa Kaịfas onye nchụàjà ma gwa ya ka o mee ihe ọbụla. Simon Pita guzoro jụụ ma kpoo ọkụ. Ha wee sị ya, "Ị bụghịkwa otu n'ime ndị na-eso ụzọ ya?" Ọ gọrọ agọ sị, "Abụghị m." Otu n'ime ndị ohu onye nchụàjà ahụ, nwanne nna ya onye Pita bepụrụ isi ya, sịrị, "Ahụghị m gị na ya n'ubi ahụ." Pita gọrọ ọzọ. Ozugbo ọkpa ahụ tolitere, ha wee duru Yeshua gaa n'ihu Kaịfas n'ime ụlọ nkịtị. Ugbu a bụ ụtụtụ.
ha onwe ha agbanyeghịkwa n'ime ụlọ nkịtị ka ha wee ghara imerụ onwe ha, kama ka ha rie ihe gara aga. Mgbe ahụ Pailet pụtara n'ezie bịakwute ha wee sị, "Gịnị ka unu na-ebo nwoke a?" Ndị ahụ zara sị ya, "Ọ bụrụ na o nwere, ọ bụghị onye ajọ omume, anyị agaraghị enyefe ya n'aka gị." Pailet wee sị ha, "Kpọrọnụ ya kpee ya ikpe dịka iwu unu si dị." Ndị akaebe wee sị ya, "Iwu akwadoghị ka igbuo mmadụ. A chọrọ ka okwu Yeshua kwuru, nke gosiri ọnwụ ọ ga-ata mezuo." Pailet banyere ọzọ n'ime ụlọ ndị mmadụ kpọọ Yeshua sị ya, ọ bụ na a na-akpọ gị Yeshua dịka ndị Juu?" Yeshua zara ya sị, "Ị maara nke a n'onwe gị, ka ndị ọzọ agwara gị n'ọnụ m?" Pailet zara sị, "Abụ m onye Juu. Mba gị na ndị nchụaja enyewo gị n'aka m. Gịnị ka ị mere?" Yeshua zara sị, "Alaeze m abụghị nke ụwa a. Ọ bụrụ na alaeze m bụ nke ụwa a, ndị ohu m agaghị alụ ọgụ ka ha ghara inye m n'aka ndị Juu. Mana ugbu a, alaeze m esiteghị n'ebe a." Pailet wee sị ya, "Ị bụ eze?" Yeshua zara sị, "Ị na-ekwu na m bụ eze. N'ihi nke a ka a mụrụ m. Ọ bụkwa n'ihi nke a ka m ji bịa n'ụwa, ịgba àmà nye eziokwu. Onye ọbụla nke sitere n'eziokwu na-anụ okwu m." Pailet jụrụ ya sị, "Gịnị bụ eziokwu?" Mgbe o kwuchara nke a, ọ gara ọzọ n'ihu ndị akaebe wee sị ha, "Anụghị m ihe kpatara ya, ma unu nwere ọrụ na m ga-anapụta unu otu onye n'ụzọ ahụ. Ya mere, unu chọrọ ka m tọhapụ eze unu?" Ha niile tiri mkpu ọzọ na-asị, "Ọ bụghị ya, kama Barabas." Ugbu a, Barabas a bụ ogbu mmadụ.